ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata bụ na nwanne anyị nwoke a na-akpọ Maazị Ifeanyị Ụba nke jere ịnọchite anya ndị Anambra sineti achụpụgwọkwa ya n'oche ahụ wee sị ya anya narie na ebe ahụ abụrụ ọnọdụ ya, na ebe ahụ bụ ọnọdụ ndị Fulani. Anyị wee na-arụtụrụ Ifeanyị Ụba aka wee na-agwa ya ọkwa ichetere ihe ndị ụmụ Biafra na-agwa gị n'oge gara aga. Ọ bụrụ na ị mara ihe ị kwesịrị ime ugbu a ime ihe, ma ọ bụrụ na ị mara gị kpọtụrụ ndị IPOB ma onyeisi IPOB bụ Maazị Nnamdi Kanu ka ọ kụziere gị ihe nke ị kwesịrị ịma, maka na unu cha niile bụzi bụrụ okenye anụrụ ala n'ala Igbo. Unu achọrọ ka unu hapụ ala Igbo ka ọ naba, unu na-edobe ahụ na unu na-enyere ala Igbo aka, na-enyere ala Biafra aka, ma unu na-egbu ya egbu. Ya mere anyị na-asị ndị Igbo niile na-ege anyị ntị n'onu n'ụwa niile, ọ bụrụ na ihe a na-eme n'ala Naịjirịa dị mma, ịkaba ahụ kwadosibe ya ike, mana ọ bụrụ na ọ dịrọ mma isepụ aka enwe n'ofe tupu awa aka mmadụ, maka na mmiri a na-ezo ọ ga-ama onye ukwu, ọ ga-ama onye nta. Ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata bụ na enwere otu ụmụnne anyị bụ ndị wepụtara onwe ha ka ha gagharịa ngagharị nke iwe maka ihe ọjọọ na omume ọjọọ nke Naịjirịa na-emeso ndị Imo steeti. Ya bụ gọvanọ nke ewepụrụ n'oche wee tinye onye abụrụ onye o kwesịrị ịnọ n'oche ahụ bụ Hope Uzodimma, wee wepụkwa onye nke ndị ala Imo na mmụọ ndị Imo wepụtara ka ha chịkwa ala Imo site na ime Naịjirịa bụ Maazị Ihedioha Emeka. Ndị gagharịrị ngagharị iru a na Abuja bụ ndị nke anyị ma ọfụma bụ ụmụnne anyị a na-akpọ Peter Obi na Abaribe na ndị otu ya. Mana nwanne anyị nwoke zitere anyị ozi a na-ajụ ndị a wee na-asị ọ bụ ife a bụ ihe ha kwesịrị ime, kedu mgbe anyị ga-etigide mkpu a wee ruo mgbe ndị ụwa ga-eji mara na ntị onwere ihe anyị ga-eme na Naịjirịa ka anyị mete ha mma. Na ya na-agbaziri Peter Obi onu, na-agbaziri Abaribe onu wee na-agwa ha kwado ihe a na-achọ bụ Biafra, na ọ bụ na Biafra bịa na ife ọbụla nke ha chọrọ ka ha mee ebe ezigbo ife ha ga-eme ya n'ala Biafra, ka ha gbaa mbọ mee ngwa ngwa sọpọtụ kwado ihe a na-akpọ Biafra, ka Biafra wee na ka udo wee chịa. Na ihe ọ sọkwara ha mee n'ala Naịjirịa na enwere ihe meterenụ ka anya bụ ihe daba nke ọma, na onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu etigo mkpu a ka ọ ga-ha na nso wee gwa anyị ụzọ bụ ụzọ dị mma nke anyị ga-eji wee nwere onwe anyị n'ala ndị Zua a na-akpọ Naịjirịa. Ọ na-emekwa ka ndị a niile mara na o nwere politishan ọbụla ga-eje na Abuja ma nata n'udo. Ihe a bụ ozi nke zipụrụ Peter Obi, Abaribe na ndị otu ya. Ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata bụ Maazị Simeon Ekpa ezipụgo ozi ma kwuo na ihe onyonyo nke o mere n'abalị gara aga wee na-agwa ndị Biafra niile na-arụ amị na ime Naịjirịa na agwọ nọ n'akịrịka ka ha gbaa mbọ sepụ onwe ha ka nkata ọjọọ nke ndị ọchịchị nọ n'ime Naịjirịa ugbu a na-akpa ka akpagide ndị niile bụ ndị Biafra na-arụ amị n'ime Naịjirịa, maka na nkata a bụ nkata nke ga-ewebuga ndụ ha n'ụwa. Ana anyị nwa bụkwa ndị Biafra chọkwara ka ha dị ndụ wee gbaa mbọ fụ na ala anyị bụ Biafra nwere onwe ha site n'ime Naịjirịa. O mekwara ka ndị niile bụ ndị nke na-akwado Naịjirịa bụ ndị ọchịchị n'ala Igbo anyị bụ ala Biafra ka ha kunie n'ụla wee mara na nkata a na-akpa akpaso ụmụnne anyị abụrụ ezigbo nkata, na ọ bụ ha nwa kwesịrị ịdị na-afụ ihe ha anyị nwa na-afụ na ihe ha na-afụ iji gbaa mbọ fụ na mere ka ụmụnne anyị nọ n'ime Naịjirịa ka ndụ ha dịkwara ha. Ka anyị gee Maazị ntị n'onu ma kirikwa ihe onyonyo nke o ji wee zigara ndị amị ozi nke a. Information reaching us is that there is an immediate and urgent deployment of you serving in the eastern and the western part of Nigeria, that there is a deployment list coming, and this deployment list is going to be selective. They have selected you through your names to be deployed to the northern part of Nigeria, and those in the north
who have been recruited, those Boko Haram members who have been recruited newly, the newly recruits and those who are serving, who are from the core Fulanis and northern Nigeria, are being deployed to the southern, to the western part of Nigeria from next week. From next week and or from first week of next month. And all of you, most of you already are getting notification of this deployment, of this transfer, and most of you don't have the knowledge yet. So why am I informing you this evening? Why have I come now to make this breaking news or breaking information? Why didn't I wait until my next live broadcast? Why I don't want to wait is because you might be deployed tomorrow. Even though from the information reaching us, the deployment will take effect the first week of next month. So, what information am I here to pass to you this evening? The information is this. This new deployment has nothing to do with your services to Nigeria. This new deployment is a systematic way of removing all the Western soldiers serving in the West. All the Western soldiers, all Biafran soldiers serving in South-South are going to be removed and they will be transferred to the Middle Belt and to the North. Those of you Yorubas serving in Yoruba land, serving in Biafra land, serving in the West, massively will be deployed to the northern part of Nigeria, and we are having Boko Haram's military being deployed to the western part of Nigeria, and this is the game changer. So, what are you going to do? If what I am telling you now begin to happen from next week, from next month, between next week and next month, if what I am telling you now, the information I'm telling you now, if it is not already happening as I speak, you people must make sure you protest against this illegal deployment from the western part of Nigeria to the northern part of Nigeria, where you will all be slaughtered.